Anabata m gị ọzọ n'oge amara mgbanwe. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Anyị ga na-aga n'iru n'aha isiokwu anyị bụ ije dị ize ndụ, dangerous departure. Ije dị ize ndụ. Anyị bidoro na ozi a dị ezigbote mkpa gbasara ilu nke Jizọs Kraịst maka ezi nwoke Samaria, onye zọpụtara nwoke a lapụrụ Jerusalem na-eje Jeriko. Anyị hụzia na Jerusalem bụ ebe ndị eze, ma nwoke a lapụrụ ebe ngọzi dị wee na-eje ebe abụmọnụ dị. Ọ lapụrụ ebe ihe dị na-eje ebe ọchịchịrị dị. Ọ rapụrụ ebe udo dị na-eje ebe udo adịghị, wee pụọ n'ụzọ wee bụrụ onye merụrụ arụ na akọrọcha ya ihe oji, n'ihi na ọ rapụrụ uche Chineke eme uche ekwensu. Chọka mara taa na ọ dị ụzọ atọ mmadụ na-enwe ije dị ize ndụ, dangerous departure. Ụzọ atọ ị nwere ike isi wee pụọ n'uche Chineke mee uche ekwensu. Nke mbụ bụ site n'obi gị, nke m kpọrọ ije obi dị ize ndụ. Ọ bụ nke a kpatara njehie ọnụ na njehie ọrụ. Mgbe obi gị ma ọ bụ obi m pụrụ n'uche Chineke, oge ya kpatazi njehie ọnụ na njehie ọrụ. Dịka anyị hụrụ gbasara ekwensu, tupu ekwensu enwe ihe a kpọrọ ije dị ize ndụ, dangerous departure, site n'eluigwe bịa n'ụwa, o bugodo ụzọ chee n'obi ya ka ọ ga-esi wee gaa n'ọnọdụ Chineke enyeghị ya ka ọ gaa. Ọ pụgodulu n'uche Chineke site n'obi ya. Achọ nke ị mara na Chineke kpughere anyị na njehie ọnụ anyị na njehie ọlụ anyị na-esite na obi anyị. Ka anyị gaa na Mark isi nke 7 site na amaokwu nke 20 ruo na amaokwu nke 23. Mark chapter 7 from verse 20 to verse 23. O wee sị, ihe nke si n'ime mmadụ pụta, nke ahụ na-emerụ mmadụ. N'ihi na n'ime bụ n'obi mmadụ ka echiche niile jọrọ njọ si apụta: ịkwa iko niile, ori niile, igbu mmadụ niile, ịkwa iko niile nke ndị ikom nwere nwunye na ndị inyom nwere di, anya ukwu niile, ajọ ihe niile, aghụghọ niile, agụụ ịkwa iko, ajọ anya, nkwuru, mpako, enweghị uche. Ajọ ihe ndị a niile na-esi n'ime mmadụ apụta, ha na-emerụ mmadụ. Chineke na-akọwa na ajọ ihe niile a, njehie niile a na-esi n'ime mmadụ apụta. Ọ bụ ya na-emerụ mmadụ. Ụmụ nwanyị na-egosikwazi akwụna ha site n'ekike ha na-eke. Na taa, ekike ha niile na-abụ ịdọta obi ụmụ nwoke na-arụ ha. Ha na-eyi trọza, na-eyi uwe mkpakọ, na-eyi nke na-egosi mpara ha, ma nke na-egosi afọ ha, ma nke na-egosi nkewa ara ha. Ịdọta obi ụmụ nwoke na-arụ ha. Ọ bụ ihe jọrọ njọ ka ọ bụ na anyị kpọrọ onwe anyị ụmụ Chineke, bụ ndị kwesịrị ịbụ ndị Chineke ji wekwara ngwa ọrụ tọọnụziri
ghọziri ndị ekwensu juwekwara ngwa ọrụ, na mmadụ ga-ene gị anya, gị bụ nwa agbọghọ, gị bụ nwaanyị anya, agụụ ime njọ a na-agụ ya. O kwesịrị na mmadụ ga-ene gị anya, agụụ ife Chineke a na-agụ ya. Ma kịta atụghaziri ya na mmadụ na-ege anya, agụụ ime njọ, ịkwa iko a na-agụ ya. Achọ ka ị mara taa na Chineke kpọrọ ihe ndị a asị, n'ihi na ọ bụghị uche ya, ọ bụ uche ekwensu. Ọ kachasị njọ na ndị kpọrọ onwe ha ụmụ Chineke, ndị na-eso ụzọkwu Kraịst, na ọ bụ na ha yichaa akwa, onwe ha ebe ha kewara n'afụ ebe kwesịrị izo ezo na-arụ ha, onwe ha na ka o si bụrụ na onwe ha ebe ghe oghe kwesịrị izo ezo na-arụ ha ma nnọkwata. Ọntị na akpọwara ebe ahụ, ọ bụ na mpara, bụrụ n'ara, bụrụ na afọ, ma nke ya chịkọọ ha ka afọ arụ ha niile. Ọzọ nke mara na Chineke kpọrọ uwe dị otu asị, ekike dị otu asị. Ọzọ nke mara na ihe ndị a si n'obi dị ize ndụ, o si na dangerous departure of the heart. N'ihi na iri niile na-eme bụ ị na-eme ọ na-agụ mmadụ agụ ime njọ si n'obi gị pụta. Ụfọdụ na-asị obi m dị ọcha, obi m ka ga na-ene anya, lapụ ka m si yie uwe, lapụ ka m si kee ekike, na ihe m na-eme si m n'obi, na obi m dị ọcha n'ebe Chineke nọ, anọ m Chineke nso site n'obi m. Achọ nke mara na ihe iyi na-eyi, ihe iyi na-eme na-ewute Chineke, na-adọtara ekwensu ndị mmadụ bụ n'obi gị ka o si. Nke a na-egosi na obi gị adịghị mma. Ọrụ gị na-egosi na obi gị adịghị mma. Chineke mee ka mara na ihe ọ bụla anyị na-eme na-esi n'obi anyị apụta, nke pụtara na ịhụ ihe e mere eme, hụ uwe yiri eyi, fụ ekike ekere, mara ka obi onye ahụ dị. Isi n'obi gị dị mma, gosipụta ya na ekike gị, gosipụta ya n'ihe ị na-eme. Achọrọ m ka ị mara na Chineke kpọrọ ajọ ekike asị, n'ihi na ọ naghị eme ka ndị mmadụ fee ya, ọ naghị eme ka ndị mmadụ bee ya nso. Ihe ndị a niile dịka akwụkwọ nsọ wee kwuo, ajọ agwa niile a, ajọ omume niile na-egosipụta njehie obi. Ọ bụ ihe Chineke mee ka mara taa. Ana m anụkwa ụmụ nwoke na-asị m na enene anya ka anyị si eke ekike, na isi bụ nke sekpụ ntị bụ echiche obi anyị. Otu nwoke ka m jekwuru otu ụbọchị nọ n'ozi ọma, wee zie ya ozi. Ka m na-ezi ya, ngwu ya na ekike ya adịghị mma, na ọ bụ ekike ndị ụwa. Ọ sị m mekwukwana na obi ya dị mma, obi ya dị ọcha n'ebe Chineke nọ, na obi ya ka Chineke na-ene anya. Ọ dịkwazi otu ụbọchị m jere izi ozi, onye na-ezi ozi na-ese siga. Mmago na siga na ụmụ ekike ụwa na mmanya na ịchụ nwaanyị, ime mmehie na-agakọrịta. Ka ọ nọ na mmehie a na-ese, njere izi ozi ma gwa ya na ịmakwa na ịbụ onye njọ. Asị m lapụkwa ya na ọmaka na-ese siga, lapụ siga na-ese, na obi m dị ọcha, na anọ m Chineke nso. Achọrọ m ka ị mara na ihe ndị a bụ mmadụ ịghọrị onwe ya. Ihe ndị a bụ mmadụ ịghọrị onwe ya. Achọrọ m ka ị mara na Chineke kpọrọ njọ asị. Ọtụtụ ndị kwere na Kraịst na-enupụkwa isi n'iwu Kraịst o nyere, si jeenụ na mba niile zisara ha ozi alaeze nke Chineke, ka ọ nọdọtara Chineke mkpụrụ obi. Ka ha nupụrụ isi, ha na-asị, ọ bụghị n'ihi na ma ejeghị zie ozi ọma,
bụ na ahụghị m Chineke n'anya na ahụrụ m Chineke n'anya. Ihe a bụ nghọrị, n'ihi na Chineke kwuru sị na ọ bụrụ na ị hụrụ ya n'anya, debe okwu ya. Mgbe Chineke nyere iwu si anyị jeenụ nwoke ihe n'ụwa, jeenụ zisaa ozi ọma nke nzọpụta, ma anyị nupụ isi na-asị na anyị na Chineke dị na mma, na anyị hụrụ Chineke n'anya, ọ nghọrị ka ọ bụ, n'ihi na nnupụ isi gị na-egosi na ị hụghị Chineke n'anya. Onye nọ Chineke nso, hụrụ Chineke n'anya, bụ onye na-edebe okwu nke Chineke. Onye kpọrọ ihe Chineke kpọrọ asị asị, onye sịrị mba, agaghị m akpasu Chineke m iwe. Ihe ndị a niile, ajọ omume ndị a niile, njehie niile ndị a na-egosi obi nọ na ije ize ndụ, dangerous departure. Ọkachasị ajọ omume mmadụ ga-anọ n'ime ya ma ọ maghị na ọ nọ na dangerous departure, ije dị ize ndụ. Onye nwa kachasị achọ ka mara na ije obi ndị a na-ewute Chineke, n'ihi na ọ chọrọ ka echiche obi anyị, okwu anyị, ọrụ anyị bụrụ sọọsọ otito ya. Ọ bụ n'ihi ya ka o ji kee anyị, ka anyị nọrọ n'uche ya, ka o wee na-anara otito maka ya. Ma taa, ma ndị ụwa, ma ndị bụ ndị nwa sị na ha na-efe Chineke apụwo n'uche Chineke, emezi uche ekwensu, nke a kpọrọ dangerous departure, ije dị ize ndụ. Chineke kpọrọ ihe ndị a asị. Achọrọ m ịrụtụ aka na Abụ Ọma isi nke 78 amaokwu nke 37. Psalms chapter 78 verse 37. Obi ha eguzosighịkwa ike n'ebe ọ nọ, ebe Chineke nọ. Ha ekwesịghịkwa ntụkwasị obi na ọgbụgba ndụ ya. Ebe a m gụrụ na-akọwa maka ụmụ Izrel, ndị ha na Chineke nọ, ndị ha na okwu Chineke nọ, ndị ha na Moses bụ nwoke kachasị umeala nọ. Moses bụ onye ozi nke Chineke nọ. Ma gịnị mere ụmụ Izrel a obi ha adịghị n'ebe Chineke nọ? Obi ha dị na ije obi dị ize ndụ, dangerous departure. Nke a na-egosi na ọ bụghị ebe ị nọ bụ isiokwu, ọ bụghị ihe ị nọ na ya bụ isiokwu, na kedu ebe obi gị nọ. Kedu ebe obi gị nọ? Maka na mmadụ nwere ike ịnọ n'ụlọ ụka ma obi ya nọ n'uche ekwensu. Mmadụ nwere ike ịnọ na-ege okwu Chineke ma uche ya na obi ya nọ na uche nke ekwensu. Mmadụ nwekwaziri ike ị na-ekwe ukwe ma obi ya nọ na ije ize ndụ. Mmadụ nwekwaziri ike ị na-ekpe ekpere mana obi ya nọ na uche ekwensu. Mmadụ nwere ike ị na-arụ ọrụ anyị ga-asị na ọ bụ ọrụ ọma, mana uche ya na obi ya nọ na aṅụrị nke ekwensu, nọ na ihe a na-akpọ dangerous departure, ije obi dị ize ndụ. Ụmụ Izrel ha na Chineke nọ. Ụmụ Izrel ha na Moses nọ. Ụmụ Izrel ha na Jizọs Kraịst bụ oke nkume ahụ so ha nọ, mana obi ha nọ n'uche ekwensu. Echekwana na ka ị nọ n'ebe kwesịrị ị ga-anọ, o gosiri na ị nọ n'uche Chineke. Ị ga na-ajụ onwe gị sị, kedu ebe obi gị nọ? Maka na ọ bụ ebe obi gị nọ ka Chineke na-enejegoro anya, n'ihi na ọ ma na ọ bụ site n'obi gị ahụ ka ihe ọbụla ị ga-eme ga-esi na ya wee pụta. Okwu ọbụla ị ga-ekwu ga-esi na ya pụta. Wee na-agwa gị na ọ bụ obi anyị
bụ ebe ọrụ anyị na okwu anyị na-esi. Gekwa ntị, ọ bụghị ya mere ọ ga-abụ ịfụ mmadụ na-emezi njọ ọ sị gị na obi ya dị ọcha. O nwee ihe dị iche na ị na-eme njọ si na obi gị dị ọcha ya na ebe ị nọ. Nke a na-egosi onweghị ị na-eme mana ị nọ ebe ahụ, mana ị nweke nọrọ ebe ahụ dị mma ma obi gị nọ na uche ekwensu. Ọ dị mma ka ị nele obi gị ka ị mara ebe obi gị nọ. Ọ na-abụ nọta njọ onwe m sị kedu ihe m na-eche, n'ihi na ebe ahụ obi gị nọ alụ gị nwee ike inweta onwe gị ebe ahụ. Ọ ga-egosipụta n'okwu gị, ọ ga-egosipụtakwa na omume gị. N'ihi nke a obi gị dị ezigbote mkpa. Nke a gosiri na mmadụ nwere ike ị na-ekpe ekpere ma obi ya nọ na njehie. Mmadụ nwere ike ị na-abụ abụ ma obi ya nọ na njehie. Mmadụ nwere ike ị na-ezi ozi ọmarị mana obi ya nọ na njehie. Mmadụ nwere ike ịnọ n'ụlọ ụka bụ ebe dị mma, ebe mmadụ kwesịrị ịnọ, mana obi onye ahụ nọ na njehie, ọ nọ n'uche ekwensu. Nke a pụtara na ọ bụghị ebe onye nọ bụ isi sekpụ ntị, ma ọ bụ ebe obi onye mmadụ nọ. Ọ bụ ebe obi onye ahụ nọ. Ekwensu nọ n'eluigwe ma obi ya nọ na njehie. Ụmụazụ Kraịst nọ na ebe Kraịst nọ mana obi ha nọ na njehie, dịka ọ dị na Mark isi nke 8 site n'amaokwu nke 9 ruo n'amaokwu nke 10. Ọ dịkwazi otu a na site n'amaokwu nke 15 ruo n'amaokwu nke 17. Kedu ebe obi gị nọ? Agwa gị na ọ dị ụzọ 3 mmadụ si anọ na ije dị ize ndụ, dangerous departure. Wee chọọ ka ị mara taa na isi sekpụ ntị bụ site n'obi. Ya bụ nke izizi. N'ihi na ihe ọbụla anyị na-ekwu taa, ihe ọbụla anyị na-eme taa na-esi n'obi anyị apụta. Njọ niile ịfụ na-aga n'elu taa n'ụwa taa n'obi ka o si. Ma mmadụ egburu ibi ya, ma mmadụ akwara iko, ma mmadụ ezuru ori, ma mmadụ emere njọ dị iche iche, achọ nke mara na ọ bụ n'obi ka o si. Ihe ọ na-abụ mmadụ mmejọ ejide ya, ọ sị ekwensu mere emume nke a, ọkwa ekwensu. Taa ọ bụghị ekwensu mere gị, ọ gị lapụrụ ihe ọjọọ wee na-agagharị gị n'obi. Ị na-azụ ya, ọ na-eto n'ime obi gị. Ị maghịzi na mkpụrụ onye ọbụla kọrọ ka ọ ga-aghọrọ, na nke ọbụla itinyere n'ala ga-apụta, na nke itinyere n'obi gị ga-apụtakwazi. So mgbe ịlapụ ihe ndị ọjọọ a na-aba n'obi gị, ọ ga-apụta ihe. Ya ka o ji dị mkpa na ị ga-agba mbọ ka ịhụ na o nweghị ihe ọjọọ ga-esi n'anya gị banye n'obi gị. Ị ga-agba mbọ ka ịhụ na o nweghị ihe ọjọọ ga-esi na ntị gị banye n'obi gị. Ọ bụ ya bụ ọgụ anyị na-anụ taa bụ ụmụ Chineke. N'ihi na ekwensu na-agba mbọ iji ihe ọjọọ ma nke anyị ga-ahụ n'anya ma nke anyị ga na ntị anyị ka ọ merụọ obi anyị, ka ọ gbaruo obi anyị, ka obi anyị jọọ njọ. Ọ ya abụzi anyị kwuzie anyị kwujọọ, anyị mezie anyị merụọ, mehie Chineke. Ma achọ nke mara taa na anyị ga-agba mbọ n'ọgụ bụ ọgụ. Ọ bụ ogodu si n'obi gị, ma gbaa mbọ ka ịhụ na ihe a nwee ike isi n'anya gị baa n'obi gị, si na ntị gị baa n'obi gị agaghị eme. Ihu ihe a bụ mmasị ekwensu n'efu anya gị. Ihe a ịma ga-emerụ obi gị n'efu anya gị. Maka mgbe ị na-ere anya gị n'ebe anya gị ọ na-atọ gị, obi gị agbarugo, ọ ga-emezi emepụta ya n'ihe. Isi na ọ bụ ekwensu, ọ bụghị ekwensu, n'ihi na o kwesịrị ka ime gịnị? Ka ị jiri anya gị mee ka Chineke si wee chọọ. Ị ga-asị anya gị enena nke a, ọ gaghị ene ya. Anya m nee nke a, o nee ya. Ị kwesịrị ịbụ onye nchịkọta anya gị. Ị kwesịrị ịbụ onye nche anya gị. Otu akọ dịkwazị n'ihe a na-ege ege. Ọ bụ nke imechiri ntị gị na ya
ị gaghị ege, ma nke ahụ imebere ntị gị, debe ntị gị, jee rigoo tinye, ọ bụ ya bụ nke ga-aba n'obi gị, gbarụ obi gị. Ekwensu na-agba mbọ ka ọ hụ na obi anyị gbarụrụ agbarụ, o wee mezie ya, o wee were ajọ ihe chọọ ndị ụwa mma, na ha na-egwuzi n'ime ajọ ihe. Ọ bụghịzi ajọ ihe to them, ọ bụghịzi ajọ ihe ebe ha nọ. Nke bụkwazị na ụmụ Chineke sokwazi ha eme ihe dị otu a. Na gị onwe gị n'ahụ ka Chineke si wee kwuo, jee gwa ụmụ Chineke si, ihe a dịkwanụ njọ, akwa a dịkwanụ njọ, ekike a dịkwanụ njọ, omume a dịkwanụ njọ. Kedu njọ ọ dị? Ọ bụrụ isi ekwensu kpụrụ ndị mmadụ taa, na ha nọ na njehie mana ha amaghị. Onweghị ihe jọkarịcha njọ dịka na mmadụ nọ na ihe mkpagbu, nọ na njehie, ma ọ maghị nọ na njehie. Mana nzọta onye ahụ katere aka. Achọrọ nke mara taa na Chineke nwere atụmatụ n'isi gị, dịka nsi ekwu. Ekwensu nwekwazi atụmatụ n'isi gị. Atụmatụ ekwensu bụ ịpụ n'uche Chineke. Ma ị kpọrọ ya uche gị, ọ bụzi uche ekwensu ka ị na-eme. Mana ịmagonu na mgbe isi n'uche Chineke pụọ, ịnọzi na njehie dị ize ndụ, dangerous departure, ga-ebute mkpagbu, nsogbu, ma ọ bụ ọnwụ. Dịka nsi magasị atụ, ị gakwazie n'akwụkwọ nsọ gụkwazịa maka ndị si n'uche Chineke pụọ, ịhụ na onweghị onye nwere ya aṅụrị. Ọ na-abụrụ ha nsogbu, ọ na-abụrụ ha mkpagbu, ọ na-abụrụ ha ọnwụ. Achọrọ m ka ị mara na Chineke mee ka anyị mara na okwu ya ga-acha na ndụ anyị dịka ihe, ka anyị si na ihe ahụ ọ kpọrọ asị pụọ, n'ihi na ọ bụ uche ekwensu. Eziokwu na ụmụ ihe ndị a nwee ka o si atọ anụ arụ anyị ụtọ, mana ekwesịghị ịdabere na anụ arụ gị. Ịdabere na anụ arụ gị bụ ọnwụ, n'ihi na ọ bụ ịbụ onye iro nke Chineke. Enweghị ike ịdabere na anụ arụ mee ka obi dị Chineke mma. N'ọnụ Oyibo ọ sị na the flesh cannot please God. The carnal mindedness cannot please God. Achọrọ m ka ị mara na Chineke bụ mmasị ya na ị ga nọ n'uche ya, nwee ngọzi nke ya. Mana ekwensu na-agba mgba n'ụdị abụ n'ụdị, ime ka ihe ụwa dị ka ọ bụ ihe ga-abụ inwetaghị, ịma na ndụ ga-agago. Achọrọ ka ị mara na Chineke chọrọ ka anyị mara na ọ bụ ya onwe ya ka anyị kwesịrị inwetanụ. Ọ bụ ya onwe ya kwesịrị ị na-agụ anyị agụụ, ka ọ ghara ịbụ ihe nke ụwa, n'ihi na ihe nke ụwa bụ ihe ekwensu chọrọ mma maka ịghọrị anyị. Marakwa, asịghị m na ihe niile dị n'ụwa bụ ihe ọjọọ, mana gbasara akụnụba nke ụwa, ihe enwe enwe nke ụwa, achọrọ m ka ị mara na ọ bụrụ na ị hụọ ihe ndị a n'anya, na ị hụghị Chineke n'anya, ọ bụ ihe o kwuru na mgbe ị hụrụ ihe nke ụwa n'anya, bụrụ enyi ụwa, na ị bụghị enyi Chineke, ịbụzi onye iro nke Chineke. Ịbụ enyi ụwa bụ ije dị ize ndụ, dangerous departure. Achọrọ m ka ịghọta na Chineke nwere ka o si wee sị na anyị bụ ndị o kere eke ga-esi wee je. Nwere ka o si wee sị na anyị bụ ndị o kere eke ga na-ekwu okwu, anyị bụ ndị o kere ga na-eke ikike ikpuchi onwe anyị, ga-eme ndị mmadụ hụ anyị agụụ ịnọ Chineke nso anọrọ ha, a na-agụ ha, mmasị ime obi Chineke na-agụ ha. Mana ekwensu na-aghọrị ndị mmadụ taa, atụgharị ihe ndị a niile. Ọ ga-abụ mmadụ n'ezie ya anya, agụ ime nja na-agụ ya. Ka Chineke na-enwe obi mwute n'ihe dị otu a, ekwensu na-enwere ya aṅụrị. Mana achọrọ m ka ị mara taa na Chineke chọrọ ka ị nọrọ n'uche ya. Izi mbụ, ọ chọrọ ka ị mara na ịnọsịa n'ụwa a, ị kwesịrị ịnọnyere ya.
na ọkụ mmụọ dị eluigwe dị, mana ọkụ mmụọ bụ ebe ndị mejọrọ ya kwesịrị ịnọ. Gị onwe gị na-ege m ntị emejọwo Chineke, ị kwesịrị ọkụ mmụọ na-ekwu okwu ya. Ị kwesịghị alaeze eluigwe n'ihi na ụgwọ ọrụ mmehie bụ ọnwụ. Ma gee ntị, Chineke achọghị ka o nwee onye ga-ala n'iyi. N'ihi nke a, Chineke meziri gịnị? O ziteziri ọkpara nwa ya bụ Jizọs Kraịst ka ọ bịa bụrụ gị onye nzọpụta, n'ihi na ọ hụwo na ị pụghị ịzọpụta onwe gị. Nke a na-egosi na ọrụ ga-ama nye gị nzọpụta. Mgbe m na-ekwu ọrụ gị, ana m ekwu idebe iwu Chineke apụghị inye gị nzọpụta. Chineke ahụwo na anyị adawo, anyị apụghị inwe nzọpụta site n'ọrụ anyị. Gịnị ka o meziri? Zitezi onye bịa rụọ ọrụ nzọpụta anyị, rụchaa anyị, n'ihi na ọ bịa debechi iwu Chineke niile, werezie ndụ ya nye, kpatara o ji kwuo n'elu obe si na ọ gwụsịwo. Chineke nke nna nabata ụgwọ ọ kwụrụ maka njọ gị, maka nzọpụta gị, kpata o ji kpọlite ya n'ụbọchị nke atọ. Nke a na-egosi na ọ bụrụ na ị ga-agbanarị ọkụ mmụọ, ọ gaghị esite n'ụka ijere mụọ iwu Chineke idebe mụọ ezi omume i mere. Ọ ga-esite na gịnị? Okwukwe gị n'ime Kraịst dịka onye nzọpụta gị sọsọ. Ọ bụrụ ị chọrọ inwe nzọpụta taa, Chineke chọrọ inye gị nzọpụta ka ọ ghara ịbụrụ ịnọsịa n'ụwa a ịbụ onye ga-enweta onwe ya na ọdọ ọkụ. Ọ bụ ya kachasị njọ. Otu nwaanyị gwara m sị m na ọ chọkwa ha ọ nọsịa n'ụwa, tacha afọ ụwa ọ takwa nke ọkụ mmụọ. Ị chọrọ ka ọ dịrị gị otu a? Ọ bụ mmasị ekwensu, mana Chineke chọrọ ka isi na mmasị ekwensu pụọ. Jiri obi gị niile nabata Kraịst ma kpọọ ya maka nzọpụta gị. Ka ị mere otu a, Chineke ya ahụ okwukwe gị nye gị nzọpụta ebighị ebi. Ka achọrọ m nkịta ka ị mechie anya gị na ekpere a m chọrọ idu gị na ya. Nkwuo na ekpere a, soro nkwuo, gị na-ekwukwazi kweta n'obi ka Chineke hụ okwukwe gị nye gị nzọpụta. Onye nwe m na Chineke m, ekwetara m na m bụ onye njọ. Ekwesịrị m ọkụ mmụọ n'ihi na emejọwo m gị, mana anụrụ m na ị sitere ọkpara nwa gị bụ Jizọs Kraịst, o wee bịa nwụọ n'ihi njọ m, bilikwazịa n'ụbọchị nke atọ wee kwụọ ụgwọ njọ mmehie m niile. Ejiri m obi m niile n'ụbọchị nke tata wee kwete na Jizọs Kraịst bụ onye nzọpụta m sọsọ. Zọpụta m onye nwe m, zọpụta m onye kere ụwa niile, na nzọpụta nyere m n'ụbọchị nke tata ka m na-ekene gị. Amen. Amen. Ị sịrị na ị kwetere na Kraịst bụ onye nzọpụta gị. Ihe o gosiri bụ na ị sị na ọ bụghị ọrụ gị, ọ bụghị ihe ị nwere ike imere Chineke, na ọ bụ nke nwa ya mere gị na o zuwo oke. Achọrọ nke mara na ọ bụrụ na o si n'obi pụta na Kraịst bụ onye nzọpụta gị sọsọ, na inwewo nzọpụta taa, nwewo ndụ ebighị ebi taa. Ka ọ dịrị gị otu a, biko si n'uche ekwensu pụọ. Chineke chọrọ iji gị kwara ngwa ọrụ. Ọ chọrọ ka ị bụrụ onye ga na-adọtara ya mkpụrụ obi. Ọ chọrọ ka ị bụrụ onye ọ ga-eji gbasaa amara ya. Mana ekwensu achọghị ka ọ dịrị gị otu a. Ọ chọrọ ka ị laa n'iyi. Achọrọ m ka ị gee ozi ya, mara na Chineke nwere atụmatụ dị egwu n'isi gị. Gịnị ka ị ga-eme? Kịta ị bụ onye nabatara Kraịst, ịbụgo nwa Chineke n'ime mmụọ ma n'eziokwu. Inwewo ndụ ebighị ebi. Ị bụ onye eluigwe ebighị ebi. N'ihi nke a, gosipụta ya n'omume gị. Obi gị adịghị ọcha n'ihi na ị kwetara na Kraịst wee saa njọ gị n'ọbara nke ya. Gosipụta ya n'omume gị. Abụ na mma ilu na-abụ onye dị ọcha, ma ị naghị egosipụta ya n'omume gị, naghị egosipụta ya n'okwu gị, naghị egosipụta ya n'ọrụ gị, na-egosipụta ya n'ekike ị na-eke. Kịta ị bụ onye nabata Kraịst, gosipụta ya n'okwu gị, na echiche obi gị, na omume gị, na ekike gị. Ka Chineke nke bi n'eluigwe hụ ezi ọrụ ga nye gị ngọzi nke ya, n'ihi na ezi ọrụ anyị ga-akpata ngọzi nke Chineke.
mana gbasara ịga alaeze eluigwe mara taa na ọ bụghị ọrụ gị, na ọ bụ okwukwe gị na ọrụ nke Kraịst rụchaa maka nzọpụta gị. Abụ nwanne gị nwoke Uchechukwu Augustine Okoye, ụkọchukwu nke Awka Independent Baptist Church. Anyị na-enwe ọgbakọ na Destiny Comprehensive Secondary School nke dị n'azụ Obunagu, Awka, Anambra Steeti. A na-akakwazi ụka ụbọchị ụka ọbụla o jiri ọkara gafee elekere 9 nke ụtụtụ, ọ dịkwazi ụtọ na mgbede na elekere nke 5. Ụbọchị Wednesday na-enwekwazi ya na-akpọ Bible Study and Prayer Meeting, ọ na-abụ elekere nke 5 nke mgbede. Anyị na ndị Faithful Baptist College and Seminary, Texas, USA jikọrọ aka ọnụ ịzụ ndị mmadụ n'ihe anyị kpọrọ Theological Studies. Anyị zụsịa ndị mmadụ, anyị ga-esi na Texas, USA zitere onye ahụ asambodo nke a kpọrọ Bachelors of Arts Degree in Theology. N'efu ka anyị ga-enye ihe ndị a, n'ihi na efu ka anyị natara. Ka ọ dịkwa n'izu ụka ọzọ n'oge awa. Daalụ.